Kedu ihe o mere n'ikpeazụ anyị ji asị n'ụmụ ọnaga? Onye o mere? Ndị unu na-ahụ ugbu a bụ ndị na-ekpe ekpere na adoration ground n'Umuchi Igbo Ijinike eme ngagharị iwe ugbu a maka mmechi emechiri ekpere na adoration. Ya bụ mmechi bụ nke bishọp na-achị Enugu Diocese si na ama mkpeze ekpere ọnya bụ ngagharị iwe a unu na-ahụ ugbu a. Gwakena ihe eji na-eme ihe a kịta kwugodu azini ngagharị iwe a na-eme maka ụfọdụ ndị aghọtachara unu anụghị na ndị mmadụ si na obi adịrọ ha mma na emechiri ekpere adoration maka na ọtụtụ ndị mmadụ si n'ebe a ka ha na-abịa anarụ ọ na Umuchi Igbo dị na Ijinike n'Enugu steeti ka unu na-ahụ ndị na-abịa ekpere na adoration ka ha na-ewe iwe si na emechiri ekpere na adoration ground. Ọnya bụ ihe na-eme ebe a tata. Onaga is fine. You must go. What is doing? Other people know what to do. Except me. That's when you posted that singer. Because you never go again. That's when you posted that singer. I'm going to. I need to journal. Go and tell them. You posted that singer. Not to never go again. It's a madman. Ọ dị mma ebe a niile video ihe na nwekwe emechago gwa m video ihe ka ihe video ebe a mbe video gwa m ihe video m ihe bịa ka ngwa bịa adịbezu fonu gị sobe m can you video